Igbo nwere omenala pụrụ iche mere ha ji wee dị iche na ala isi ojii niile bụ Afrịka. Abịa n'echichi a na-echi, echichi nwere ọkwa dị iche iche, mana ọzọ bụ echichi kachasị echichi n'ala Igbo. Ifu onye chiri ọzọ kwanyere ya ugwu n'ihi na ya bụ ihe onye emego ihe siri ike eji mara dimkpa tozuru etozu. N'obodo dịwalugbuo a na-akpọ Ukehe nke dị n'okpuru ọchịchị Igbo etiti n'Enugu steeti kpọmkwem, dịka ha si akpọ ya ejila Ichi, pụtara imezu ihe dị n'ejima ọzọ. N'ebe ahụ ka ọzọ Kenedy agụ ya na nwa ya bụ ochi na nwata bụ ọzọ Chukwu anụgo agụ na be ya bụ na ezinụlọ Kenedy agụ dị na Owele Ukehe, Igbo etiti local gọọmenti. N'ụbọchị nke 23 nke ọnwa Nọvemba 2024 ka a nọ wee chie ya bụ ọzọ, ọ ma bụrụ ihe oke aghụrị n'ihi na onye kwesịrị ịkwanyere ugwu ka akwanyere ugwu maka Kenedy dịbụ mbụ eme ihe ọma. Ngwa ka dị n'enu ma afụ ka ya bụ mmemme si gaa. Ai foi com nesse na roupa, aí você cai de querer no que eu não lembro na dele. Aí né, só vai acostumar com ela. A só Kenedy. A fala lá yo. Tá no colagem. Aí você ali banda. Um jogo eu lá não. Onde esse mana maca. Não tem esse mana maca. Lá jogo o Luke. Aí você ali vai no dinheiro. A calor de guis. Cadê para onde vai? Vai ali mana, tem uma vez só uma boa. Cadê para onde ele a fala lá yo? A fala lá yo, não? A só Kenedy. Ó, eu chuco de Kenedy, mas ali de xixi. Ó, mas que você já começa muito bom você. Ela só não chama lá que bom. Makane, é para bom meto aí. Makane olha o hotel. Minha mamãe foi. Que bom. Ó, só que a minha mulher foi. Que bom cara. Leva a boa to. Makala yi bando buto bulando kwa. Sila hanya. Adwe. So, ali sila shira ke gozi. Yanya, ati. Shira ke gozi. Ali wanu ke nde ko mara aka. Ibo abulo le me ona aga sire. Da me. Also, we had done the give a ladder, Macale, woman and the sure a paloli legende.
Ukehe. Yabeje. Gabalando Ukehe. Ozuke lile. Takris magodo jabo. Yabo. Apala lion. Asoja. Kene wago. Kwadodo wogo. Mbobo la ba le futade. Baga bagi bendori na amaka bo nyendu. Awo gibe dali beyi. Kwadodo wogo. N'ebe a ka a nọ wee banye ya bụ omenala iji na ichi bụ ichizu ya bụ ọzọ kpọmkwem dịka Afara Lion pụtalụ n'ọgbọ ma mezue omenala dị na ya na nwa ya nwoke ochi na nwata bụ Chukwu anụgo agụ. N'ezie nwa ya nwoke nọ obodo bekee mana anọ ebe a mezuelu ya kpọmkwem ka anyị na-aga n'iru. Oh, you maybe. Bakalonia dari bege mesiga tu buroshela. Oh, ha no se do ko ba batara ofe de wo kuna akoro. Ai wale kele o hale se lawo ke la so la bikon. O yo me do rijo. Ni bele la ka lo fuma. Aya o ke biko. Thank you. Olu je ko to ba. Oji bo do kwasara be. Anyị ga-eme ka anyị banyeze ọkụ mabọbọ ka anyị mee ite anyị na-ekele ụlọ ijikwa ndị ọzọ in Ukehe enclave the same way anyị na-ejikwa ndị ọzọ in Amokotwa enclave anyị na-ekele gị ọzọ Ukehe. I am handing the microphone over to the onye isi ndị ọzọ bụ Ukehe. You know Amokotwa Ukehe bụ chief ọzọ Amokotwa emulated from them. Aí sobre o pai dele. Nozan. Aí ele kele kele o bofe tetana. Then buying filo oborishi keleshi. Oborishi keleshi. If I ain't got time on my me. Obo wine. Le me Ivonye Tufter book hit to 3 men. Where's a canipia? Can you hear it? Wine yamana. We kill it too. And so, Loyo will be a bar. Oyo will be a bar, man. You know now, Oyo will be a bar. It was to give way over the money ben. Be a bar. Yet, kill it too. Obioma is Jebe Mad. Bobioma is a labing. That will be all my is Jebe Mad. We let Lotalo get painted. But I should have killed you. So, when I be a after one, that's I gave you, Diane Kilish. I got Pekka. Whom will go to kill them, I will kill it all in Nara. So, I get killer. Nothing now. Sigababia, Gani Quenere, Butano. Gani Kojanya, Tojani, Ubuje, Lodgy body. I ain't Kawata, Ataba the Quazahunke, Ataba the Hunke, Magandana Ataba. I ain't with Oji. Oji, I want to make a spans beyond Oji Guani, the good of the Hunke, the Oseya, Bono, Isa, Oji, Bono, Hoji, Oseya, the Quazahunke. Maka when you low BP, from the medical point of view, when you low BP, now you would keep 0 say, where the party there.
anyị na-anabata ọzọ akara Ukehe gị ha akara Ukehe gị ha Ukehe na gudi tume karu ụmụọka ụmụọka na gudi tume karu Ukehe N'ebe a ka a nọ wee na-akwado ọnọdụ ebe Afara Lion bụ Kenedy Agụ ga-anọ ebe a ga-anọ wee chizue ya ọzọ kpọmkwem dịka nnukwu ọnyịnya nwoke bụ ọzọ ofu nwa na Ukehe bịara nọnyere ya dịka a na-echi ya ọzọ. Okay.
bụ iji mata na Afralayon bụ Kenedy akwado maka ejimọzọ ya. Ilepụ anya ị afụ mmanya mmiri bụ mmanya nkwụ, mmanya ntọ bilibili, mmanya biya, mmanya waịn na ihe ọbụla akpọrọ mmanya, ihe oriri dị iche iche, anụ ọbụla bụ anụ nke a na-ata ata dị na be Afralayon bụ ọzọ Kenedy agụ. Ilepụkwa n'anya nụ efu na ya bụ onye nwere mmadụ. Ka anyị na-aga n'iru ịfụ ka ya bụ ihe si God bless you, sir. This is good mother. How about you? N'ebe a ka egbe nọ wee bere na mgbagbu. Ugbu a ka a bịara n'ebe a bịara ime kpọmkwem bụ Ichi zuru Kenedy ọzọ. Afralayon bụ onye udo, onye ịfụnanya na mmadụ ọha. N'ebe a ka ị ga-afụ ka anụ wee mezue ya bụ ihe nke ọ kwadebere kemgbe bụ Ichi. Anyị na-ekele ndị ebe a, anyị na-ekele ndị ọzọ na okwu adịrịgo dada. Omenala anyị nwa ike bụla ọbụla anyị abịaghị egbu ichila anyị na-edufute a virgin lady. Anyị ọzọ maka n'ụdị Igbo. And they are the first person to take the title. They will now follow the cultural procedure to initiate you into the prestigious cultural institution in Ukehe. 1, 2, 3, 4. All
Also, Simon, also. I tell you, when you got David, you live me there. Le Ichi high the Roma, long way, okay? A box for the where I'm going to do the damn way, well, it's who this shows up. Why do you want to have because also look, also like that. Also, I can't go watch you. To go and watch you. Then I should have that. You want what you do. No, that's a problem. Hello. Ichi to the Benaya, Ichi the Benaya. Ola Mabole, Australia, Ichi to the Benaya. Lobby Banane. Ha. Although you're going to even the reason of the Bona never look, Body never look. Yamago Daga. Kenedy. Even though I got about Ichi the Vubu. Man, that the show to Google, you may tell me we have Ichi. Okay, Kenedy, I go. If we chill, the living God Ichi, Lord of the God. No big Ichi, no big Ichi. In terms of the hero, in terms of the hero, in terms of the hero, when you because I don't have to against, I don't have the words to became permanent secretary, Minister of. Establishment never, about it came never. And the way it is not a my lemon, and my more politics, book, remember one more, and what you remember to the cook. Leave Mukuru and will be seen. Mazaton, Mazaton,
tupu ibiide ibi kọwara ụwa n'ebe a bụrụ ibume isi na-ezaghara honorable na ibu ije ka aza bụzọ ọzọ ọ bụ onye ka ego honorable ovuru okwu turu ọdụ ụtọ then ibi ịzara ibi amụchitere gị zogo dịga nnụgọ dịga ịma na ndị honorable the honorable belege erula ọlụlụ ọgụ honorable belege erula ọfụfụ ibe afọ ị gara emeri ya itogo ekwuru na ekwusie ndụ you know I wanted to vote today as tell my boss mune araba mune ndigo ti araba mune abombo ati bomo right member then oche ati bomo right member ati bomo asabu me what me ni I can wait to mobilize ati oh you don't make you know to support labor my lord authority is a honorable from today until the visitation and honorable. That is the Shibishitan.
umuri odur Kenya. Kenedy ayo. Kiri jamu sega. Ndeba. Nguwa agli shubu. Ya damu Kenya ya.
Eja yaro nuke. Briefly, you were eating for what you mean here. Briefly, I'm going to go you know, we're going to be the politics. Then you can go on. We're going to have a battle and I'm going to you know, what the go back to go down by the moon. Mama, I'm the hope. You know what about us? I heard you came there. I ain't about to other look at him or what you never do. It's a year review. Going for the distance. It's a look at the first target in the team. And then you will not to the regular. Oh, I'm going to come in out of the wrong position. No, you're not reaching out like nobody ever seen. I told them, don't worry, I Permanent secretary, this of establishment. Because 2008 and this year, Nendu came back, but also in the good, also in the good. I'm not telling Abulata Lugana. Only Abulata, Obo Zuruja Chichi, Ogabuha, Galaruki, Akaruki, another quarter. Akaruki, another quarter. Ìwọ àwọn olùkẹ́rù kéré ṣètọ́gbọ́ òkú tẹ̀lé ìdúró ìlú àpàlàyé àgbẹ̀dàmàyà lọ́bọ̀ náà. Ó ní mo lè mú ẹ̀. Bọ́lá láàrin à ń sí. Láàrin à ń sí. Láàrin à ń sí púpọ̀ àmọ̀tọ̀kùtọ̀ ó ní ìdílé àwọn dúkìá. Ok.
Then the fourth one, the fourth one, which is the last one. The fourth one is the last one. Only I'm gonna get you the fourth exam. Ichi, Ukehe, Yamotako. Thank God, the architect is so strong. They don't change. I love what we see. Honorable architect is of our community. This of all this way in Duke. I don't know what's this way in Duke. They see nothing, they go in Duke. And that is where we go from Liverpool to Motako. And that is where we do the power. No, if I got if you American way, I'm going to see in America. Never. Eba mobo nenna. Oda ochaya. Adabege echuema. Kweme dimege idegaragale go parapa. I'm going to be for the behind any successful man. The morning in the Alec of the good. If I live to young man, love get appear family there. And I will go karaoke, never believe it, when we go weekend. Therefore, now you like to a walk over Kagura and Kenya. And there, ever also one you could. All your woman, why you begin my gun, who 12 good. All you go for it. Oh, no, I don't give all my brother wine. Imagine me, go, if the Caracale go for a bomb. What can go, me more was Ikramonzaga. Emoloni, imagine me, Ike de la ne, Ike de la ne. Ibe nwebọrọ ike edele n'ebo. Kasiri ike mama. Nke izizi bụla Emeji m n'ụda. ekpoburu oziri m mgbe ọbụla abụ m onye Katọlik ele m eje ụka ọfụma. Eze Blackon. Ma ụha ibe niile m na-emela ọbụla anyị ga-asọpụrụ eji Maria bụ onye na-enyeru m aka na-agba m ume. Ma ụha ibe niile m na-arịọ ala na-eme gbadoro m ya bụ nke izizi. Nke ebe ọbụla ike edile n'ebo onye ọbụla kwari na-enye ugwu. Ele m akwari na-eme ugwu ma m na-ahụ ibe enye. Jesu Kristi kwere mama anyị ugwu ya mere anyị wee eforila aka na-enye arịọta ihe n'aka. Ike edile n'ebo lem na-akwari na-eme ugwu ma m na-arịọ onye ọbụla ke okenye ke nwata kwari na-ege ugwu ka ọ ga-adịrị gị n'ihu ga ibe ga-adịrị gị were were Onye anụgwa anụ. ebe a bụ ike edile n'ike Ike
Ghana. No more. Kenedy Australia na-echi ọzọ na Ukehe kwadoro ka achị ọzọ anyị ka anyị bịa nọnyere idebe anyị ọbịa asị ọkpọ bụ eziokwu Kenedy bụ onye na-eme ihe ndị mmadụ na-akọpụta mụ a na onwe m na-amagọ onye sịrị ma anyị amaghị ụlọ olu na-eti ukwu maka ọ chọrọ esi nọrọ n'ala Igbo etiti mmadụ sị na ya amaghị ogbo n'ikuku ọ chọrọ ezigbo esi isi na ịmaghị ogbo siri ike naanị m asị na ibu gị n'Igbo etiti ị nọrọ anọ maka ndị nọrọ anọ bụ onwe m bụ onye a amabokwa Igbo etiti local government o si masị Chukwu si na Ministry of Agric by the Ministry of Transport si na Transport by the Office of the Head of Service ihe a niile bụ eke ọrụ n'Igbo etiti
maka ndị mụ na anọ steeti n'Igbo etiti mgbe ọla m nọ n'ọkwa a na-asị n'Igbo etiti ebe mụ na anọ Igbo etiti ana m asị na o nweghị ihe niile ndị Igbo etiti na-eme ama nkwụda maka na-eti pozishọn nri na gọọmenti ana m ekele ndị Ukehe na-ekele ndị ọzọ ka ha si ndị uwe Ukehe ka ha si wee si na eti enyi anyị nwoke Kenedy ọzọ na anyị ganara today na ihe ọbụla eru dere elu na anyị nye ya sọpọt anaghị government. The right honorable Pascal Bugulago may emergency politically, socially, economically, and culturally continue to live. I now recognize community anyị zụrụra wele ebube nwanyị okpu ahụ ga-egosi anyị ga-ele anyị ọrụ gị ihe ọma ị na-emere anyị anyị ga-ekpe gị n'aha nna ha na nwa na mmụọ nsọ.
ọzọ mana rabu eyi Ukehe yiri ogbe ka nwanyị dị na mba ọzọ anyị kele n'ụbọchị nke tata unu tọtara nwa nwere onye banyere n'ọkwa unu n'ụbọchị nke tata dịka ọnọdụ ọzọ bụ ọzọ ọkwa kachasị n'ala Igbo kedu ndụmọdụ ị nwere nye Kenedy dịka ọ pụtara na ogogo unu n'ụbọchị nke tata? Ndụmọdụ na-enye ya bụ na ndị bụ nsọ mmadụ ekwuga adị ọzọ adị o nwere ihe ọzọ karịrị a na-adị eme na anọ Igbo na nwere ọzọ na-afụ ọfụ ịna ma ayọchi nyere aka ọsọba nsọ ihe ahụ ọ yara imerụ ihe ahụ maka ọsọba nsọ ihe ahụ o nwere isi ọzọ asị ọzọ bụ ya na-ebuba ọfọ na nwa na chukwu onye kere eluigwe na nyere aka wedobe ya n'ọzọ ahụ ma o nwere ikpe ebumọtọ wee banye n'ọzọ ahụ na chukwu ga-echekwaba ezinụlọ ya ihe ọ bụla ihe o bu n'uche na-abụghị ihe ọzọ ya abụrụ ọzọ emezuela ezinụlọ ya chekwebe ya oge niile n'aha n'olu na Igbo niile ọzọ efugo na omenala ji nwanyị na-anachitekwa azụ kedu ndụmọdụ nwere inye nwa afọ Igbo niile? Ndụmọdụ na-enye ha ka a mara ihe bụ omenala adịghị iche omenala bụ ihe edobere na onye Igbo bụ onye Igbo nwa afọ Igbo kwesịrị ime omenala bụ ihe jikọrọ onye Igbo wee ite ọjị na ọjị bụ ihe jikọtara Igbo ọnụ omenala ahụ bụ ihe jikọrọ Igbo ọnụ onye Igbo niile ga-ama ihe bụ omenala asụkwa ntụ ya na afọ omenala omenala kwube ka gị ọtọ enwere ihe omenala na-asọ nsọ ị ga-agbara ọsọ ị ga-agbara ya ọsọ ịgbara ya ọsọ nchekwaba adị ọzọ
Ajima. Dikonu. Oh, with another program I'm talking. You continue. I am your daddy. What do you mean? Omara. Let me make walk. Bono Kenedy la long. Sora live le kuribe kudo ba. Ona magole me mobo. Baba gwele bu magoro. Ibu teno tawa. Ibu gudemba. Ide kala kale go kwa. Woni kuna inga bigana di mo ira lugo nya medi. Dugo jeru ke manya fuma. Dana no ale Kenedy adile wishi. Bebe di me ko de kubebia. Aga ma go no dikono. Olure mana. Ejunu abo bodo yibo data. Ondi do ji ongo ji afi. Le Kenedy agụ na onye ile emedi onole n'anya le Kenedy agụ na onye ile emedi n'ibele emedi la anyị bọwade la anyị abụrụ kede family lagabu meze n'elabu meze you will get engineer Matthew Chair, the man that put his ingenuity in the execution of Nigerian Biafran Civil War there as an engineer. And he continued the war as a progressive until he died. And eventually, a progressive married a wife from his family, and eventually the eldest daughter, Kenedy Agro. Ada church I have right now. I need to look at the money. I need to look at the more Ada. We now keep our doors open for people to come. It's okay now. Family and everyone, of course, I know I don't want should play a subordinate role. Echo no Michael and Matt make walk with that. So, Oye bring she get you in a gope. Oye Jeru is the other one come. Megagua, Megaruan come. Don't make the man. What is schedule? Because Elman now. And then made him last Kenedy. You don't want any Cuba, man. Kenedy. Listen. Even we wish. Maliwa is about solidarity of the community. If that you won't let, when you met him, got here, when you got him, no guerra, me. Malagel mana.
ka anyị bịa weta ibe n'ụwa anyị na-ebi ibe nke ede onye mebiri ibe ya na-eme ede mgbede ga-abụọ ya na o mere ube ikwu ya na ibe ya na-emeride o wee itekwe mere anyị sịrị ka anyị sapọtụ ọ bụrụ iji ya mema pepe sup n'ogo ikwu na ibe ya nke kpara asa were biko were anyị ga-ebe anyị Corona Iban, Kenedy aga Sara, no the card, I got your manata. It's a piano. So give a photo time. We are proud of you. I ask you that. Okay. I just off this camera here. How do you get here? You get here some. The truth, I don't. Get here some.
Onye gola ya ruku. Ana wuro brand na ga tomato. Mado ya. Ba ntibi. Ya ma. No.